a wonderful opening speech. About opening speech, no address. So address here, it was very refreshing, very satisfying. And no one no say audio no I digest here. That address was a speech from the heart. And look, when you find about law of attraction, and I know that law of attraction achieving in IMM. So the man who is at the helm of affairs is the one that is attracting all this goodwill. And I could quite clever. I was getting my bed of it. He said, "Why do you got to?" He said, "Okay, they do as someone to the Louisiana, you have people of England. It's providing so for me, it is wonderful. Before I get away protected this Queen Bee, most of Mr. President, often then we produce like if this address, I spread here, village is it's very, very, very good. Thank you very much. The speech, even the decade annually, the year, what is happening and what is to come, which is very, very good. It's just like a budget. But like the budget depends on begging and begging and begging. But eventually, at the end of the year, you see the results. Thank you, and I'm when people say down the Congress will produce it. Thank you very much. So you know my love, 2,000 naira. Every month, so what I'm going to do is that all you want to do about that, okay, almost everybody can go with that. I go over this year, you don't want. So, even I from now to next 6 months, I'm ready to God or ready God for I am going to pay this. I'm going to say no. You don't know what I'm ready to know. Because usoro nzukọ etu nsi afọ ya mụnwa ghọtara ihe a na-afọ ekwu maka ọkụ mụnwa ghọtara na ihe a na-ekwu maka ọkụ na nzukọ a bụ Congress and the cabinet na anyị nwabụzi ndị bịara abịa ka anyị tinye ọnụ ife a ga-agbara anyị mbọ bụ prepared meter nke a bụrụ ofu ife ọzọ a ga-elebanye anya bụ nke a na-ekwu ọ bụrụ onye rụtara unu na-abọ ma ịtọ n'ime ofu service line enwe akwụ akwụkwọ iche iche anyị eme mfe ịgbasara ego ka ọ bụ service line ọkụ niile a na-afụ na-acha n'ogologo ụzọ wee ebe a na-aṅụ nkwụ ebe a na-ata anụ ọ na-aba na mita iruo n'ide ma obi iruo n'oye iruo n'afọ ofu shop n'ekụta nke a dị na eke ofu shop na-enwe ọpọịntị ọgụ 10 ta na-enwu ewu bido na
ọmara okwenye shop na-ewu ngwa ya na-amụ kịta asọ ọwụwa mmụọ ọ mechara na mana ọ dị mma ihe na ya ụgwọ si emene 2 ma ọ bụ 3 ka emegode 2,000 per service line anyị onye ọbụla ka o jee kwụọ ụgwọ tupu ọ nara at least kwụọ ụgwọ 6 months or 1 year. Ndị chairman nwere ọrụ n'ihe gbasara ebe ọkụ 28 December bụkwana echi bụ meeting villages ebe ha sensitize ya ndị mmadụ ka onye ọbụla gba mbọ chenji ebe ọbụla dị ebe energy box onye bụ first step. Nigeria na-waste energy ma na-asị na energy adịrọ. Villages are hot spots on this. All is very important. If you don't reduce the consumption of your energy, na-ebugosi ego. Ọ nwere mgbe ọ ya gboo ụlọ niile dị na Arụkwa si disconnect ya. Ọ karịa mmadụ ha na-amụ mkpanaka na ile mmadụ wee kwụrụ ụgwọ ọkụ. Tarif NEPA dịrị arị. Therefore, anyị adị ego mana ya ma adị ya n'ike ka ọ dị baalụ ọkwụkwụ. Ụlọ anyị ọbụla 1,000 naira. Ụlọ elu 3,000 naira. Ka ama ma anyị reduce. But I am promising you, I will take over and the contact I will tell you once I will go ahead for prepared meter to move into it. Oge igwe na-ekwu okwu. O kwuru sị maka gota anyị a na-atụjusi ahịhịa na ya. O wee kwe ka a na-ene anya mara ndụ na-ebi ahịhịa ahụ. Wee na-achọ ka ngwa ndị ọrụ ngwa unu nke bụ eziokwu ndị be anyị na-ebi ahịhịa na ya mana ndụ mba na-ebu moto anọ Ọnịcha moto ya ahịhịa ha na-etinye karịa nke ndị be anyị na-etinye. Na the other side security ma ndị be anyị nwere mashin ya bụ wikendi a na-achọ mgbadanụ ma ibe ọzọ ka a na-eme ka a na-eme jos na-akwado ogbome ahịa igwe igbe ọmụịtọ ka ọ ji adị ibe onye kwụsịrị n'ọdụ ka ọ bụ ihe ọ na-eme ịmalụ isi gịnị ka ọ meghị na buutu iri agba n'aka jidie. A kpọrọ anyị mitin n'Ogidi last week ewee jee maka COVID na-asị na ọbịakwana na nke bịa kịta karịziri nke bịaburu. Ekwuo sị onye ọbụla gba mbọ irekwa pankị ọrụ na ilu n'ọdụ mkpali nne wee kwukwu ọzọ sị na ha ga-eji ndụ mmụba akọ ya na-agagharịnụ onye ejide ehihie ekpe ya ikpe tụ ya nga ọkwụọ ụgwọ ha ebuli ejewa ọhịa egwu. The chairman of the year. Ekele m unu igwe arụ m chọrọ ịchọpụta bụ anụ na a na-ekwu ụgwọ ọkụ. Ị na-eche mgbe mita ga-abịa ka ị were nwee ike wee process your light or your meter. Before you process ya sị na ọgụgụ enwere ife a na-akpọ enumeration. That enumeration must be done properly before anything meter. So na mwetere ụgba etere okiri ife anyị na-agbara ọsọ a ga-eme ya. And okwu ụka adịghị enough na ndị egwugburu eme ka anyị ghara iwere okwu na ụka na-etinye n'etiti onwe anyị individually. Ọ bụrụ mmadụ ncha nwere the same understanding. Ị nwere ike si chairman ya take charge, onye ejusi kọtụ ọkụ ya, onye ejusi mee nke a. Ọ bụrụ mmadụ ncha ga-aghọta ya otu afọ, ọ bụrụ possible. Ọ bụ onye ị ga-eji na nke ọ magoro ya elu. Ọ bụrụ mmadụ ncha nwere ebe ị ga-eji bọọlụ. Ọ bụ energy bọọlụ is 4,500 naira minimum. Cost 100 naira. Mana ọ bụrụ na mmadụ filie ya chọrọ bili ọ dị isi ihe ha that bill
ịgwa ha na ị chọrọ ọkụ ndị NEPA ga-akaụntụ ọkụ nye disconnection notes mgbe afọ imego your account number which made it possible for you to get meter whenever meter bịa ọ bụrụ na meter dị before amasị ọya ma asụkwụsie wee kwupụgo mita ya eju ebe niile n'ama eze maka na ya adịghị ime wee na-eje n'oke with community muscle you can negotiate your estimation all the possible so we can say let us be born ka ndị chie ka okpuru ụka benata ka ndị chie ma enwe ike face other things ha nwee ike ịrụ na-akụ nke ọzọ bụ ka nkene mmadụ niile kelekarịsịa igwe ife mbụ na-ekelekarịsị igwe bụ na o nwere ife mfuru zoro ezo n'ife ọbịa onye amezi ihe ga-ekelekwa mmadụ niile bụ na that very day almost all the villages nọ present mgbe anyị mere call Ana m echeta ndị Igbo ka anyị ga-enye n'afọ anyị bụ SAG Prọfesọ Solo Chukwurube unu ruo na health center unu afụ ihe a na-arụ ebe ahụ a na-eje the face of the health center all through the MPG nọ n'ọfịs ya I went to check this out at Dubai. Health center now, on actually we are a really attractive health center, and we are very grateful. Because the girls secondary school, oh, we are there, oh, we go forward there. I'm asking them to say that, oh, you know that, oh, we go forward there. I mean, 2 hostels and principal's office, well vetted and ventilated. So we go, when you say that way, come attract the MPG, and get the shops, know you. Each of the saying, if you are one year, one money, and then I go I get to see the one shop, to die in the I work at the and I know that is here. This is the general talk. Professor Rose, all around now as this, I am going to say I'm a chairman of this. I'm going to get it because we are going to I don't know December, 19th of December, because then I have to lay in the side of the o nwere ife mee nchọrọ ekwensu na obere ife na-eme ọtọ ya ndị last January anyị mesịrị ebeda one of the guests bịara kpọpụtara na wee sị na onwe ndị Chineke riri iwe ekwensu na-eme ana ọ na-akparịzi n'isi ike na be anyị ọ bụrụ onye be anyị anyị gwa ahụ ọnwụ ndị na-emesi ike na be anyị na young people na ọ dị mma ka anyị nwoke na-ebere about it so mụ anabata ya mana nsi oge na ọ dị mma anyị ga-edebe nọt ka anyị bido ebere dị shọt ife na-ekwu eziokwu mana shortly after that COVID bido anyị nwere oziki organize nke prayers anyị na-eme for the anyị akwadebe ya bụ ekpere anyị na-ekpezi individually in our homes and then towards the ending of October onye fọrọ na fon nwata nwaanyị onye be ahịa married woman ọbụtụrụ nọmba ọmara ọmụnụ ya na-akakọ wee sị na n'ọkwa ndị mmadụ ya dị na complaints mmadụ wee sị ya chọba m wee chọba nọmba nweta na o mere revelation Chineke nyere and ọ na-akọweta ịdị ozi dị etu a na fa na-adị careful because repeatedly n'omego
the same message that man like January. And then now that this will go when I talk about it, how to talk is. What we are natural and we love and you can now and so those here who are where the back where it is good. I was on a committee where prayer committee where no one was when I was in store. I need to work on a call with now you're from Major beyond the guy to go back on I can make face mask. Call no one a week, never sanitizers. I got put on all Sunday God and we are working with all the priests. Now you're for the video service God another. All Chile came and I knew that. Everyone so happy twice and now all neighbors by. The devil is not happy. Man, I talk, I will share. All the I don't know God and all happy is I hate that. Every day I think now here. You were able to come out of the on the laptop. You more and more. Now by Jesus. Praise the Lord. I know this service. Why is federal auditors who will say they are the lessons? I got to be able to almost like it was 1 o'clock. I will go to million 9 or go to Kazan hotel. You can be no one to us, for hotel. When a caricature is where my majesty. Iguai. Reorganized security with all the tools of the trade that they need. Thanks to our sponsors, we're grateful to them for their generosity. That's why we're in the shape where the security are in today. So we're grateful to them. Oh, Chile, money or Becaria, as natural way to do. Don't bother about the security. You don't put the way or Rukuna security. Or I don't go to Rukuno. Why are the Mama? Where you go? Good idea. You go to check. You go to Tabu or Rukute. Can you not go to Rukuta or Rukute? A very wonderful day. This is 26th of December 2020. It's considered our Ruku Day by our general meeting. So we just finished the meeting. We thank God for the year so far, for the good things that He has provided for us. So we are encouraging our people to continue to walk the way of the Lord, so that the Lord can continue to bless us. So we are really grateful for our kind-hearted indigenous that God has blessed us with. We're very happy. They are making us great. Happy Christmas and prosperous New Year in advance to all our indigenous.